Economic Community of West African States na gọọmenti Anambra steeti enyego ọzụzụ maka ndị ntorobịa ruru 150 n'ọnụọgụ n'ihe gbasatara imepụta erimeri azụ na azụmahịa ya na steeti. Ya bụ mmemme bụ nke iji wee na-akwalite ya bụ ngalaba nke mmepụta erimeri azụ iji wee si na wee na-akwalite ọnọdụ akụnụba na ịkwalite amụma GDP. Chibuzo Obidike bụ onye nta akụkọ anyị pụtara anyị akụkọ. Ya bụ ọzụzụ nke were ọnọdụ na mgbakwu Ọka North bụ nke si na ebe dị iche iche kpọkọta ndị ntorobịa nọ na steeti a ma sonyekwere ụkpụrụ nke ECOWAS wepụtara. A zụrụ ha n'ihe dị iche iche gbasara ịzụpụta azụ site n'aka ndị ọzụzụ dị iche iche n'ihe gbasara aquaculture. Ya bụ ọzụzụ bụ nke ECOWAS ji akwalite ọrụ aka na mba West Africa ka ọ na-anabata ya bụ otu ndị ECOWAS. Onye managing director nke Anambra State Fisheries nakwa Aquaculture Business Development Agency FABDA Maazị Emeka Iloghalu kọwara na ya bụ mmemme bụ nke etinyegoro n'ECOWAS bụ nke amapụtagoro ego ruru nde dọla 58 na ụma 768. Maazị Iloghalu kenere buru ndị ahụ enyere ọzụzụ ahụ maka ịdị uchu na ime ihe a gwara ha. Dịka o siri kọwaa, steeti a bụ ndị bagide na ya bụ amụma na-elekwa anya na ọ ga-emepụta ihe bara uru maka steeti a. Dịka ọ na-agwa ndị ntorobịa ahụ okwu, onye kọmishọna na-ahụ maka ọrụ ugbo Dọkịnta Foster Ihejiọfọ nakwa onye ozugbo ya nke indọstrị Dọkịnta Christian Udechukwu kenere ndị ahụ tụrụ ugo maka ọnọdụ ha nọgoro na ya ugbu a. Ndị ahụ dịka ha bịara na mbụ sonyere na ọzụzụ ahụ ma hụkwa etu ezi azụpụta ndị ahụ a na-azụ. Ka a na-agba ha ajụjụ ọnụ, ụfọdụ ndị ahụ ritere ere na ya bụ ọzụzụ, Maazị Victor Chukwuebuka nakwa Maazị Mmadụapụchi Nwosu kenere ndị ECOWAS nakwa gọọmenti steeti a maka inye ha ohere ma kwuo na azụrụ ha nke ọma. Ha kwuru na ego ha ga-eji bido bụ nsogbu ha nwere ike inwe ma yọọ ka a gbazinye ha ego nke ha ga-eji wee bido ya bụ ihe n'oge na-adịghị anya.